gene. Ya wi ke manya. Ana ma biala. Sembe. Ah Bruno mama. Olu drop na lo. Ai so be mi bi ya be ke we. Ise. Engineer maker. Ada bia dulije lu wande we gba bia ni. Ada bia dulije lu wande we gba bia dola. Ada biala. Bruno engineer maker. Ada bia dola. Alo edende meje monde we. Ana. Hey. Awo daro yo. Ole wa ole le. Udara onye uwa tala. Ole nde le nwanne. Udara onye uwa talo. Iramala ya jemnya o. Ara robi oma o. Ara wonyo. Udara onye uwa. Embo wa bido. Ati mo kwa gaga. Amara la mo. Yo no bi tega la mi de. Oje breketi mi te lo wa. Ojo ojo. Ah, jina make. Ndama. Mama jajo na ya o. Su udara onye uwa. Abia de nyenya o. Simso ya no he o. Azro ya. Uru udara mo nu o. Udara onye uwa. Akanye lokama. Akugu nebu yo. Amamo wa mobi ndeche. Ine. Eni maline. Onye mejoro badabo. Ije lo. Ebe. Olende. Udara onye uwa tala. Olende le nwanne. Udara onye uwa talo. Iramana ya nyenya o. Udara onye uwa. Iramana ya nyenya. Ara robi oma o. Okechi nyenamo. Awu bendi bido. Anu duwete. Ndeje mona biadola. Ndoma. Ajeje besi. Why? Oye so wa si atra ye. Oto wa. Arabia. Ani baga bongo kemwe salowera ni. Ani baga ya baga kemwe salowera ni. Aya ka tere tala. Anya samandara banko. Udaso mo bibo. Umunnem olede bamje. Ebuna de wro head ram. Ololo. Ande de bulatinu ti anwayo ti ba. Ande de bulatimu nda buruji anwayo ti ba. Ama mo wa hopi ndeche. Megamlem. Akeja pankwa ye kudumu. Eni maline. Sabati wele. Ole mwa o. Udara onye uwa tala. Ole mwa ndule. Udara onye uwa tala. Udara nda buru. Udara nda me. Irema ya lemnya o. Ara robi oma o. Ara nuwekwe. Udara onye uwa. Enduru wa bido. Oho bandu agaga. Yes. Oye. Sobera de adewe gbabialiti. Adeburu gba baba dewe gbabialiti ba. Eluwa ni lodi be ya buki. Bam jebe ijelu. Emuru wa wuge debi dakara kamile kendira mo. Eni manile idema. Agojide. Olende nwa o. Udara onye uwa tala. Olende nwa. Udara onye uwa tala. Udara ya lemnya o. Udara onye uwa tala. Iramana ya lemnya. Ara robi oma o. Amama jedu naya. Udara onye uwa. Abiadola nyenya. Simke ya no me o. Akuru dara mono. Udara
mono Udara Onye Uwa Okanyelo kama Okukune buyo Amamowa mobineche Ndamegane Enyimaline Akabara mpaye kula moku Enyimaline Obineche ndamegane enyimaline akabara mpaye kula moku owolu enyimaline aisi oja gbakalachi oso nilo onye gbakachi oso ya gbagbu onwe oso Yewako and partners man for umo pomida ato esibo market aje manu na lo iwo ye mma agaje Ndị ọzọkwa you again Atileke nna wuhe niile obi dị always maadị ka ọ ya jụọ emere anyị ihe niile ọkwa m gwara gị agbasa Chinemere m ewe Chinemere m ahịa ezemerela m emana m keji onye ọzọ mara emana m keji emere m ịkapụkwara gị Tabulago Tai Bruno me manam dije mrenam me manam dije menam ikakwara elali benyem ni laga inyem ni ema pam bije nyenum goze pam bija gozim ikakwara enwe monyoso muameligbe ijerole mi jamanisi jazanum ikakwara kama o Chinemere mo eze oye lebrela Onwere onye leluwa saya muche chukwu onwere onye mambo jerula ya onwere onye mambo jagozi ya kara chukwu ago nirote kara Chineke na ane kamara no amamu obi tega jaza kpam ki jaza no merela mbije ikabulage kama o Chinemere mo Agaje mrena Adi mala mungu nemebrete Agaje mrena tinyame Mana mubije Ando koma mbuka kupala ko Chinemere mo Nabe gani Ayaje mrena nimrana Mana mubije Okakale Mana mubije Ika kupala ko Atileke uweni deo Owe mosa jase chapa Barrister Uche Eke Mafekoke umekunanya Amabunde wenye Amabundukum Chileke chepaba mfi chepaba Enona Ere la makapi jenene Ikabo panagi Ezele Bruno wa mame tumane nuna Augi uwe jipiti Nuna Agewoji se kwete mo Nagamarana Ageje brelam Ageje mujo Ageje kwaji ni ameka Gaza nani bija
Sani, Chindi Mosetile, Amao, Agajeme, Agajeme, Ayajeme, Amao, Ezeme, Oji sa weli moke he to moke dimba Sakama Ande wi gwende wo menoko ano kraka Ano ndema Ayama Dina be go we Agama Anje ibe Obenoka Igwe Eko Ale Ano soto menoko Igwe Andema soto menoko Aburu munde jadon ewa Ma bogwalem Oje bede monu Sa eriki ouwe Chairman, Tesa Shipping Consultant, na Papa, Lagos State. Osoje Bepano, Wajo Madema, Asekele Lamu, Adesa Ondema. Yes. Atisideko, Dalandem, Atisideko one of. Ati yakajela ke, bokamade jimu yakajela ke. Awalem, awarolando bina. Eke otibisema. Agewu German, Obi Wande Farms, Nigeria Limited, Umaye Kango. Ngobala. Village number 3 bus stop. Anazi abanye Obi Wande, Owerri Obi Wande, Nona, Okamatomo Yagasila. Soles computers, Pano, Ori Kese, why? Oh, the man. It's the face to seke. Eke eda di monso Onyama na China Man of Umayeka Onyama na China Numayeka ngo Ati yagaje lage Kadile Disebeko dedeke Ina Lagos Wafu moki mande Lagos Adewo Nyaso Belusa bi mande oke bi Karaka Aye Igwe Ebeka Lagos Ano soto menoko Labo beleke Okomadema Aye Ano soto menoko Iba kata kale Ndoma Osisi gaje beli àwọn fama fi mere we gaje labe BAC Wo ko ma de ma titi wanyo ma pano ya gasila Wo ko ma titi jabe ma pano Bi wonye ma Ba buli de beli ya gasila Rule we chairman ozo belu so Isagama Bubule jibano Gadola, Sibekole,
Igbo ziri ike kwatale m aye Ghana based chairman iwu nwafu ubebulani ina Ghana kpage gogi ya gashila Igbo no Ghana kwano jangwe kelela mo ubebulani Jitolo Wachukwu oke ngwa osuru mbawa n'ofu isagashila Jitolo Wachukwu onye mma osuru mbawa n'ofu Ghana based chairman iwe onye mma ihe mere ọtụtụ mmanụ ọma isi mba ekpole osuru mbale ajọla m ekelela m isi mba ekpole Bedi wop wafo bakala ubekule oko madema andabo bicho makwano leje obe mwanne kwanu Emmanuel umuna wike wafu mbekweke umekune from Ikegbu's family in Abuja isimbe boli agachila Mandama ando socho menoko Rumunle bekelumune bekelende manu jejeje Ofengalanga ngokom Egazela giyo ofende Ife manya papano ogologo afe gboke mekune ati ya gaje la gunu monu sije na mo sondo kike wafo vakale ando ko ngukonu oko made na hasambo bijuru palu aso obijuru ina Lagos you obey one lady by Jimmy. Oh, yeah, ma, if you lorry seke. Oh, yeah, ma, okay, say lorry seke. They say cash. What do you go? Go buy, I got she land. I know them, ma. Achimanule Nzabuchi kwalo Ofegalaga woko maun Owulande palo Egelambo Obayi wojese woko madum Ole debi jire gobi Ama osa Ekule luzi jele Ekele lam Ekule Lagos branch Yagashila Anda muchikwe Boko madimbo Agi muchaman Obi Wande Social Club In Lagos Abage gogi Asi Yagashila Anje Igwe Kamao Ekelela Victory Social Club Project Garden Ewu Ajawa kosi kelenu anu unde maso Bekele Bruno so one of Okwekeda aka Akabo Iwo nye mwa fo Okwekeda umekunanye My chairman kwano Chief Marcellinus Amade Iwo Chichukeje Belia Onye mma Obrodi Kobo aka Tomo
Igbo onye mma. Kedu kwanu maka Chief Omire, one of ụmụnakara? Andoma anụ ụta ya ada. Mama debo ngwele wala majira bada. Andoma. Onye Igbo ewele ọ turn by turn. Acheje Messi. Hey! Bruno nwa mama. Onye drọgụ na load. Aka wee gwu eji. Agbata ekuru nwa. O nwere onye iwe wa. Ya gbuo onwe ya. Bega beat nje. Ọwụ. Aka waka nkwo sabasi. AK-47. Ana mano. Yagama. Yes. Obajibe. Alola mo. Awo. Aka wabate kuruma. Anamanihe. Owegiwe. Nebo onwegi. Amama obi ụwa. Ndọma jiri agba anya bịala. Emeja be egwu m oje. Ụmụ Igbo bi ya manufo. Aga m imelu ole. Ụtọ mi usete bleke. Ahụ ha mere eme. Shake you. Sawa. Aje. Imara na be ja gbaka. Onye aha bra na ọba ya egwu. Ihu na-ekere ụwa egwu mejere ụwa egwu nwa nwoke egwu ụmụ nwanyị ndị na-ebula shakwa wezi gbagbo eji achọga amụwolu papa ihu na-ekere ụwa anamanihe eluru onye nwe mamamamo egwu mejeje mba gbogboro onye ọbịa omejagba egwu mejere ụwa onweghị iwe asị m na-egbu onwe gị amama obi ugbu a ndọma jiri agba anya bịala ebe gaba egwu oje ụmụ Igbo bi nya manugbo aga m imelu ule o ji saa wisi gbaka ahụ nwaanyị jiri ma mma ya mụ ejima ịsagama ọ ga-amarịrị ya gama asị m egwu gama Owerri onye mere ke dị mmale enwenala uwe zama ibe ya iche nle gbamara ma na megbu m ekere ụwa m echi jicha ọnwa ya mma n'elu taa ụrọ kwenye na mọfọ si nkụma na mma egwu naanị ihe eji achọ ga m elu onweghị iwe na-egbu onwe gị amama obi ụwa ndọma jiri agba anya bịala o ebe daba egwu m oje ụmụ Igbo bi nya manugbo aga m imelu ole owolumo afọ ngọkpala bịala onye mmadụ eme ọlanya egwu adị m onwe iwe ebe daba egwu m oje obiọma ji agba ekwu m ọhụ na onwe gị iwe oge agwụchala o ji awụsa gba ntị ya sị ya na egbu miseburu ya ntị ọhụrụ na ya bụ ibe ya ọhụ anyị nọ no time ọ bụ o ji mee osimigo die Isagama no time ụmụ Africa no time no garden wo no time ụmụ Africa no time no time no garden wo
agwa m ya bụkwu onye pụta nwoke osiri no time edogo m ya bife na mmadụ anọ wee sokwuo ụmụnne m unu ma n'oge adịghị nwe onye kwesịrị ịgba mbọ ma na-eche wonde amamuchobigo n'oge ọ dị uche mgbe niile uche gị ga-adị ya ka ịghọta ife a na-akọ ụmụnne m unu ma n'oge adịghị nwe nne no time ụmụ Afrịka no time no time unu ma n'oge adịghị nwe no time ụmụ Afrịka no time no time unu ma n'oge adịghị nwe oge abụchala life no time ụmụ Afrịka no time no time unu ma n'oge adịghị nwe no time ụmụ Afrịka no time oge abụchala ụmụ no time Owerri unu ma n'oge adịghị nwe ụmụnne m ọnụ bụ mmemme ọfụma a na-ekwu ma n'oge onye chezila oge maka n'oge adịghị nanụna tai onye nwere mere ha mere ga n'ụgwọ ya agbojibe ụmụnne m unu ma n'oge adịghị uwe ụmụnne m oge abụchala echeghela m ụgbọelu ala ọsa tai egi bara penija ya gaziji abụọla ihe niile agbanwechara olebana ihe anyị ga-eme ụmụnne m isegba gị so ga-abụtala ọnwụ ije agbọbịa jelulu di jema jelulu di maka n'oge adịghị ama m ichega okorobịa m ala imesa gị n'ụwa ya bụchala final ụmụnne m le mma n'oge adịghị nwe nne Bruno nwe m ọmepụrụ no time, Africa no time. No time, no garden. Hey. Owe ni akwane bekani. Owe tu hawo. Esagba ge agba. Imana be ja bade ko. Owe di ebekani. Ebekani re mma. Rodo. Bruno. Oja ni mama mo gbe mama. Awo bu kelu tu desi. Awo hem kra. Awo bere le ria. Ba yin. Ya bu ha ni ja ka kula. Ya la ba. Oji bala wo mu bu tu bu ese. Ambra ka bu. Ije. Ana mani e. Ana malana mo. Oya na ngono ri mego. Ana kuma. Ana malana mo. Oya na we citizen go. Ana malana mo. Ai mutamya ye ku wa ngono ri mego. Ai no ebe ka ni. Ana malana mo. Oya de me ku ogwe. Ngono ri mego. Esa ana malana mo. Tai owolum. Owolum. Ai no ebe ka ni. O sade ya de ma. Onye na la nna ya. Ya ku ka eti ga ya. Awo ji me. Awa na Nigeria. Onye ji lu ji ego ya. Ana malana mo. Mmuta la me di mo hem. Ai no ebe ka ni. Mgbawo la ji ma ngwo. Oke do bi na le. Mamuru gbo egwu ka ri mego. Ejiji ma wa na fa ma fo. Oke ni ibu nu bi mego. Ekra ka o se ke nne di ba. Nse Peter Kuwala. Our ambassador of Mary. King of the Shalampas. Oje Wazo. Ije. One of Amafi Mary. You okay? Anyhow good it be. That's all it go be. Isagama. Ama. Yes. Ana malana mo. Oya na ngono ri mego. Ana kuma. Ana malana mo. Bi male go kaka se ma ngono ri mego. Go sare yare. Ana malana mo.
bonus adola mojo. Na manda yo. Na baga kugedo ma bona no. Oye dinda ya we chile. Enu bonu di mo. E ba ye jeje go. Oba keri eri. Oya de papa se ja ya. Ana ho. Ai wora Africa. O Africa. Oye jilu jeje go ya. Oyi be. Ai wona Imo State. Ani no wala na. Owerri. Onye beje manu le. Kari beko. Ibego. Ndama meje manu. Africa li manego. Uma kango balale. Hey, ono kari meko ya. Odula, I know bebe kani. Odula, wana lo ya loma. Yes, deri meko. Onyama ijego. Aku jeriego. Keep number to me. Onyama ijego. Ono lemons. Use a bit to walaka. Onyama. King of the Salampas. Ojema so. Omu wana fumeme. Onyama ijego. Omo manu neja kolale. Chineke goziri bambo ya ma mama da enyo ha mama ya ma mama da ya ma mama da ike mede jogo mama he ya ma mama da enyo ha mama da mama da ati me mama da mama da ike mede jogo mama da mama da mamada mamada jifi mana luwa amuru ki beja muwa mafa mafi mere nwe ome nwanne yudi ko kabia me mamada primary school gi ije ya Port aje pa secondary kinoji s ishina bini uro botanya imetrabanye teacher sending college 1975 to 76 here Enugu State mamada enyo ka hezi hunu na ke ikejeje mbara banye Michael Obara College of Agriculture Umagbo Imo State imetrabanye Imo State University owe ebome nwanne na ọgụọlọ agụmile dịka ọgụme mamada enyi ọha fụkọbala iwuola kasụl imere enwe n'afọ 91 tụkwanụ 1993 dịka ọgụle icheela ngọgbala igbo latọ eledule iwuola na pekọdinetọ kenga
Chineke ọkpala ome nwanne ande siri na asa agba kọraka cheki chipamba iwu chipamba wa nwoke manya ejemọnụ ome nwanne African baby boy ịma nwoke ịma mmada ịma mmada asị ịma mmada ịma mmada ike meje chọkọ ịma mmada ịma mmada enyo ha ịma mmada ịma mmada ihe mere ọtụtụ mmanụ ọma agụmile ha mile ọwụdụ ụmụ nwaanyị sibe ọwụma okorobịa ndị chọgọrọ ọwụma agbọbịa ndị dị ndị chi ha eme kenyela nwa aka ịma mmada ọwụdasị ụba gị nwụkọ ha ndeze ọchịrị ọsụwọ mgbọ gị ya mere arụ ọwa ezekwu agụmile dịka ọkụ ma ịma mmada amụrụ gị Benjamin nwa asị nyere ibe nye gị onye ga-alinye gị dị na Chineke ga-enyela gị enye ahụ iwe onye obere mama gị onye obere ndị enyi gị wụ ndị obere ụmụnne gị ndị obere ị na Abuja ọfisi Imo steeti ọwụ gị wụ chairman ma ejemọnụ dịka ọkụ ma ịma mmada asị m ịma mmada chife ma nwakọ ịma mmada isi bamba ịma mmada ịhụrụ ụmụnne gị anya ịhụkwara ndị enyi gị anya ịhụkwara nwa nwoke manya ọchụ udo nne m enyi m ogbenye ịma mmada Ijola Chineke ebreni ebe ọwụli mekpa na ya gozie ya Ijola Chineke ebreni ebe ọwụli tinye aka ya gala Ijola Chineke ebreni o jiri jezi nwanyị chọ gị mma Ijola Chineke emelo jezi ụmụ gozie gị enye ọha ịma mmada Chifemanalụ nwa iwe ome mma asị ya gaziela gị dịka ọbụle ọgaranya ịma mmada iwe onye mma agị nwe enyi ọha farms na Mafimeri agị wụ chairman Igbo steeti na Abuja National Population Commission iwe onye mma asị ndị ọgachie eze Festus Odimegbugbanu anyị wụ national chairman National Population Commission Abuja agị wetere onye bere ji rụọ briwuri kacha briwuri na Enugu steeti agachie enye ha bụ ejemọnụ iwe omudo asị nyere ibe nye gị onye ga-adị ife ma nwa ọgọ ịma mmada ụmụ Afrịka lee onye mkpọrọ egbu nna m onye mkpọrọ m onye agbọghọ aha ya n'elu uwe bụ nwanne m enyi ọha ịma mmada asị m ịma mma asị m ịma mma ife ma nwa ọgọ ịma mma nne m mama nna m mama ụmụnne m mama ndị enyi m mama amara Chineke lee nwanyị ọma dị mma asị m ịma mmada asị m ịma mma ekelela m Nze Ike onye m obi afọ ụmụnakara onye nkụzi gị bịa agị mere ije enwe nke mbụ anyị abịala ọzọ ewu o zurula onye oke